Akwụkwọ Levitikọs isi nke 25. Jehova wee gwa Mosis okwu n'ugwu Saịnaị sị, "Gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu ga-aba n'ala nke mụ onwe m na-enye unu, ala ahụ ga-edebekwara Jehova ụbọchị izu ike. Afọ 6 ka ị ga-agha mkpụrụ n'ubi gị, afọ 6 ka ị ga-akwacha osisi ubi vaịnị gị, chịkọtakwa ihe omume ya. Mana afọ nke asaa, ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike ga-adịrị ala ahụ, bụ ụbọchị izu ike a ga-edebere Jehova. Aghala mkpụrụ n'ubi gị, akwachakwala osisi ubi vaịnị gị. Ewela ihe ubi gị nke na-epu n'onwe ya, aghọrọkwala mkpụrụ nke osisi vaịnị gị nke a na-akwachaghị akwacha. Afọ nke idebe ụbọchị izu ike ka ọ ga-abụrụ ala ahụ. Ụbọchị izu ike nke ala ahụ ga-abụkwuru n'ihe oriri. Ọ ga-abụrụ gị, bụrụkwa ohu gị nwoke, bụrụkwa ohu gị nwaanyị, bụrụkwa onye ị gụrụ ọrụ, bụrụkwa onye na-anọdụ n'ụlọ gị, bụ ndị nọnyere gị dịka ọbịa. Anụ ụlọ gị na anụ ọhịa nke dị n'ala gị ga-enwekwa ihe omume ya niile n'ihe oriri. Ị ga-agụkwuru onwe gị ụbọchị izu ike asaa bụ afọ asaa ugboro asaa. Ụbọchị nke ụbọchị izu ike asaa bụ afọ ga-abụkwara gị ọgụ afọ 29. Ị ga-emekwa ka opi ike nke na-adasi ụda ike gabiga ruo ebe niile n'ọnwa nke asaa, n'ụbọchị nke 10 nke ọnwa ahụ. N'ụbọchị mkpuchi mmehie ka unu ga-eme ka opi ike gabiga n'ala unu niile. Unu ga-edokwa afọ nke ọgụ a 20 ahụ nsọ. Kpọsakwa n'ala ahụ niile si na ndị niile bi n'ime ya nwere onwe ha. Jubili ka afọ ahụ ga-abụrụ unu. Unu ga-alaghachikwa onye ọbụla n'ihe onwe ya, laghachikwa onye ọbụla n'agbụrụ ya. Jubili ka afọ nke ọgụ 20 ahụ ga-abụrụ unu. Unu aghala mkpụrụ, unu ewekwala ihe ubi na-epu n'onwe ya n'ime ya. Unu aghọrọkwala mkpụrụ nke osisi vaịnị niile a na-akwachaghị akwacha, n'ihi na jubili ka ọ bụ nsọ ka ọ ga-adịrị unu. Unu ga-esite n'ubi rie ihe omume ya. N'afọ jubili a ka unu ga-alaghachi onye ọbụla n'ihe onwe ya. Mgbe ị ga-erenye mmadụ ibe gị ihe oriri, ma ọ bụ ziri ihe n'aka mmadụ ibe gị, unu emeritala onwe unu ihe ike. Dịka ọnụọgụgụ afọ si dị site n'afọ jubili, otu a ka ị ga-azụrụ ihe n'aka mmadụ ibe gị. Dịka ọnụọgụgụ afọ ihe omume si dị, otu a ka ọ ga-erenye gị. Dịka ịba ụba nke afọ si dị ka ị ga-eme ka ọnụ ahịa ya baa ụba. Ọ bụkwa dịka mbilata afọ si dị ka ị ga-ebilata ọnụ ahịa ya, n'ihi na ọnụọgụgụ ihe omume ya ka ya onwe ya na-erenye gị. Unu emerịtakwala onwe unu ihe ike, ma ị ga-atụ egwu Chineke, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke gị. Unu ga-emekwa ụkpụrụ m niile, ikpe m niile ka unu ga-edebekwa, meekwa ha. Unu ga-ebikwa n'ala ahụ na ntụkwasị obi. Ala ahụ ga-amị mkpụrụ ya. Unu ga-eriju afọ biri n'ime ya na ntụkwasị obi. Ma mgbe unu ga-asị, "Gịnị ka anyị ga-eri n'afọ nke asaa?" Lee, anyị agaghị agha mkpụrụ, anyị agaghị achịkọtakwa ihe omume anyị. M ga-enyekwa ngọzi m iwu ịdakwasị unu n'afọ nke isii. Ọ ga-emekwara afọ 3 ahụ ihe omume. Unu ga-aghakwa mkpụrụ n'afọ nke asatọ. Rie ụfọdụ n'ime ihe omume ahụ bụ ihe ochie ruo afọ nke 9, ruo mgbe ihe omume ya ga-abata. Unu ga-eri ihe ochie. Agaghị ere ala ahụ ruo mgbe ọ ga-adịru n'ihu, n'ihi na mụ onwe m nwe ala ahụ. N'ihi na ndị ọbịa na ndị nnọdụ ka unu bụ n'ala m, n'ala niile nke ihe onwe unu. Unu ga-enyekwa ihe mgbapụta banyere ala ahụ. Mgbe nwanne gị ga-ada ogbenye wee ree ụfọdụ n'ime ihe onwunwe ya, onye mgbapụta ya nke bụ onye ahụ ya ga-abịakwa gbapụta ihe nwanne ya reworo. Onye ọbụla mgbe ọ na-enweghị onye mgbapụta ma aka ya eruwo, o wee hụta ihe ga-ezu mgbapụta ya, ya agụkwa afọ niile nke orire ya, nyeghachi nwoke o renyere ya ihe fọdụrụ. Ọ ga-alaghachikwa n'ihe onwunwe ya. Ma mgbe aka ya achọta ihe ga-ezu iweghachi ya n'onwe ya, ihe o reworo ga-adịkwa n'aka onye zuworo ya ruo afọ jubili. Mana jubili ahụ ọ ga-apụ, ọ ga-alaghachikwa n'ihe onwunwe ya. Ọzọ, onye ọbụla mgbe ọ ga-ere ụlọ obibi n'obodo nwere mgbidi gburugburu, mgbapụta ya ga-adịkwa ruo mgbe afọ orire ya ga-eruzu 1 mgbaafọ ka mgbapụta ya ga-adị. Ma ọ bụrụ na a gbapụtaghị ya ruo mgbe o mezuru afọ zuru oke, ụlọ ahụ nke dị n'ime obodo nwere mgbidi gburugburu ga-eguzosikwara onye na-azụ ya ike ruo mgbe ọ ga-adịru ruo ọgbọ ya niile. Ọ gaghị apụ na jubili. Ma ụlọ niile nke obodo nta na-enweghị mgbidi gburugburu, tinyere ọhịa nke ala ahụ, ka a ga-agụ ya mgbapụta dịrị ha
na Jubili ka ha ga-apụkwa. Ma obodo niile nke ndị Livayị, ụlọ niile nke obodo niile nke ihe onwunwe ha, ike mgbapụta ebighị ebi ka ndị Livayị ga-enwe. Ma a sị na onye ọbụla n'ime ndị Livayị agbapụta ihe, ụlọ nke ereworo n'obodo nke ihe onwunwe ya ga-apụkwa na Jubili, n'ihi na ụlọ niile nke obodo niile nke ndị Livayị bụ ihe onwunwe ha n'etiti ụmụ Izrel. Ma a gaghị ere ọhịa nke ebe ịta nri nke obodo ha, n'ihi na ihe onwunwe ebighị ebi ka ọ bụrụ ha. Ọzọ, mgbe nwanne gị ga-ada ogbenye aka ya wee ghara ịdị ike n'ebe obibi gị, ị ga-enyekwara ya aka dịka ọbịa na onye nnọdụ ka ọ ga-abụ, ọ ga-ebinyerekwa gị. Anarala ya ụma ma ọ bụ ọmụrụ nwa, ma tụọ egwu Chineke ka nwanne gị wee binyere gị. Enyela ya ego gị na ụma, enyekwala ya ihe oriri gị na ọmụrụ nwa. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt pụta, inye unu ala Kenan, ịbụrụ unu Chineke. Ọzọ, mgbe nwanne gị ga-ada ogbenye n'ebe obibi gị wee renye gị onwe ya, emela ka o fee ofufe nke ohu, dịka onye goro ọrụ, dịka onye nnọdụ ka ọ ga-anọ n'aka gị. Ruo afọ Jubili ka ọ ga-efe ofufe n'aka gị. Ọ ga-esikwa n'aka gị pụọ, ya onwe ya na ụmụ ya tinyere ya. Ọ ga-alaghachikwurukwa agbụrụ ya, ihe onwunwe nke nna ya ha ka ọ ga-alaghachikwurukwa. N'ihi na ndị ohu m ka ha bụ, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta, agaghị ere ha dịka a na-ere ohu. Ewela mkpagbu zọda ya, ma tụọ egwu Chineke. Ma ohu gị ndị ikom na ohu gị ndị inyom ndị ị ga-enwe site n'aka mba niile nke dị unu gburugburu, site n'aka ha ka unu ga-agbata ohu ndị ikom na ohu ndị inyom. Ọzọkwa, ụfọdụ n'ime ụmụ ndị nọ dịka ọbịa n'ala unu, ụfọdụ n'ime ha ka unu ga-agbata, na ụfọdụ n'ime agbụrụ ha ndị nọ n'ala unu, ndị ha mụrụ n'ala unu. Ha ga-abụkwuru unu ihe onwunwe. Unu ga-eme ha ka ha bụrụ ihe nketa. Ụmụ unu ndị ga-anọchi unu ga-enwe inweta dịka onwunwe ruo mgbe ebighị ebi. Ụfọdụ n'ime ndị ahụ ka unu ga-eme ka ha bụrụ ohu unu. Ma unu enwela mkpagbu zọda ụmụnne unu bụ ụmụ Izrel na-azọrịta onwe ha n'otu n'otu. Ọzọ, mgbe aka ọbịa maọbụ onye nnọdụ n'ala unu ga-eru inwe akụ, ma nwanne gị adawa ogbenye n'akụkụ ya, were onwe ya renye ọbịa maọbụ onye nnọdụ n'ala gị, maọbụ were onwe ya renye onye banyere mgbọrọgwụ na agbụrụ ọbịa. Mgbe e resịrị ya, mgbapụta dịrị ya. Otu onye nke sitere n'ụmụnne ya ga-agbapụta ya, maọbụ nwanne nna ya maọbụ nwanne nne ya ga-agbapụta ya, maọbụ onye ahụ ya site n'agbụrụ ya ga-agbapụta ya. Ma ọ bụrụ na aka ya erughị inwe akụ, ọ ga-agbapụta onwe ya. Ya na onye gbaworo ya ga-agụkwa site n'afọ o nwere onwe ya renye ya ruo afọ Jubili. Ego orire ya ga-adịkwa ka ọnụọgụgụ afọ, dịka ụbọchị niile nke onye goro ọrụ ka ọ ga-anọ n'aka ya. Ọ bụrụ na ọtụtụ afọ fọdụrụ, dịka ha si dị ka oge site n'ego orire ya, nyeghachi ihe mgbapụta ya. Ma ọ bụrụ na ole na ole fọdụrụ n'afọ ruo afọ Jubili, ọ ga-agụkwara ya dịka afọ ya niile si dị ka ọ ga-enyeghachi ihe mgbapụta ya. Dịka onye goro ọrụ kwa afọ ka ọ ga-anọ n'aka ya. Ọ gaghị ewere mkpagbu zọda ya n'anya gị. Ma ọ bụrụ na agbapụtaghị ya n'afọ ndị, ọ ga-abụkwa n'afọ Jubili ya onwe ya na ụmụ ya tinyere ya. N'ihi na mụ ka ụmụ Izrel bụrụ ndị ohu m ka ha bụ, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu.